Kwụsị ji ike. Ọ bụ etu ọ dị. Eje kwado m ekwube ji ma nkwujie ekwujie. Mba. Anyị m ekwube ji ma nkwute nye ọfụma. Ọ bụ etu ọ dị. Ọ bụ etu ọ dị. Nke mma bụ izide ekwu n'ime dịka nsi so na ekwu ndị ọcha. Akwara ibe agụrụ ahụ ji dị n'ime be m. Akwara ibe ji ekwu okwu nkwu okwu ọ bụrụ saraka. Akwara ibe ji ama onwe ogori ma ọcha ndị chiri echichi ọ bụrụ nne. Onye kwara mgbe m ji akwụ ụgwọ okwu onye ọbụla agbago okwu agbago. Mba. Bẹ́ẹ̀ni. Ụmụada dị elu. Ọ nwere anya ụmụ nne mene. Akwụ nke bụ nne. Ọ bụghị onye kwuo okwu ọgọdụ ya ma tọrọ ya n'ọgwụ. Mba. Japan si na ya, mekene m. Ọ bụ Japan ka m bịa akpa bụ onye ọzọ ga. Ewo! Onye za Japan, ọma ibe ji za nye ọza. Ọkwara ibe ji ba ekwu okwu wee sị na na-aghọtacha aba. Agazielu na be nne m anya. Eze ọ mkpụrụ ụkpaka nkịtị. Agbado ụkpaka onye abụọ gbaa, nke ọbụla ọ bịa adọ ihe ọ dabakwa n'ime ya. Agbado onye ọ ga-abụ ọgọrọ igbo nwere nke onye abụọ jide n'aka. Nna be anyị. Ya. Ya gazie. Nwa m na amara ibe niile nwoke ọdụ mma. Ọ bụ etu ọ dị. A sị m ọkụ iji bịa dapere gị esi na ma na naruo nri ọfụma. Nke masịghị gị bawakwa mba, ya masịghị ka ejebe alụwa ọgụ otu ebe dị. Ọ bụ onye ọbụla sibezi okwe ya rụchi nwa ya n'aka kụziere ego ya bụ si atọ ụtọ n'ofe. Ọ bụrụgodị ibe ọbụla i nwere onwe onye nwe ibe gị ike. Anakọrọ m akwa nchara m abụghị eku. Ụmụazị amarụgo mmanwụ nụ. Ndị nweba mmanwụ na ala Igbo niile gara isie nnekwute. Ọzọ bụ ndị Afrịka ka eji edebe okwu ya. Ụfọdụ m ebe ihe eji eji mmanụ n'ofe nsara. Mmanụ o nwere ibe a na-esi n'ụmụ Igbo ego ọfụma. Akara otu ihe tinye ọka nnekwute. Ọ bụ ibe a na-achọ achọ n'ebe ọ na-abịa egbe ka esi sie ya bụ ite. O nwere ngelogwu ya bụ ife akwa iji nenekwuo. O nwere ibe eji esicha ụba nwere jara. Ọ bụ ibe eji agba akpa akpa jiri nke a dịrị ya bụ ọkụ. Maka o nwere ike ihe etiri oriri ọdịrị n'isi. Mmanwụ na-afọ afọ nwere ndị ichicharị echichi. Ọ nwere otu nsi abụ nka fibe ọgwụ ọma na ịma na nkakwụ batara mfe gị chọọ ime gị ibe kpanụ. Ọ bụzi ka oke si enye nshi ka mara onye nyere otu nwa ọgwụ ọdụ ka. Ọ bụ ihe mmanwụ ji eji ọdụkpe mmụọ. Ọ bụ etu ọ dị. Kedụzi ibe kpatara eji elechasị mmanwụ anya? Heineken. Onye na-aba asị dị aja nwee ego. Ọ bụ nkewazi ego afụtazie ka jụwa jụwa. Hey! Mmanya ọkụ ebe a, mmanya ọkụ bụ sịga. Onye ọbụla na-aṅụ ya na ị nwere ike ịtọ na ịchọ ịṅụ Campari tọ. Mmanwụ kpachara gị ibe iji wee kwe nka echericha onwe gị. Mara ibe kpatara eji aba ata akọribe ọtọ ụtọ. Hey! Kedu ibe kpatara eji aba eku mmadụ mmiri ọ gụchazi isi anya jerikpazie gị iko osisi ibe a na eje na-enye ya bụ iko. Kedu onye ji ebe ajụ nụ ibe kpatara ya? Onye ka ị na-ajụ ya bụ ibe? Onye ka ihu gị dị na-ajụ ya bụ Ekwu n'okwu. Isi na mmadụ na-aracha gị. Isi na mmadụ na-aracha. Na so, ekwu n'okwu, say no more. Kpama ekwu n'okwu. They tell you. Isi m na-ekwu n'okwu. Kwuru gaba, kwuru gaba. Osisi gị ji aba kwubezi ibe. Mba kwuwe. Kwuru gaba. Ọ gị achịbaziri m Mba. Akwara echi kata ma m achịbakwuo gị. Chedo ọsọ ọsọ gị bidoro na be jiri Ikuku chekwa ya n'onwe n'ọbịa. ikuku n'onwe ya nabụ ya nabụ ya. Ndị kpakọrọ ejuru ehikakwa. Eziokwu. Ndị ji uchichi wee kpacha na ịnya bụ ejuru kpatacha. Ndị rechara ere n'ọcha bịara ere ere ndị riri eri Ka bịara. m na-agwa gị. o. Akwara ire ọma ka eji agwa nị n'okwu. Yes o. Ọ ibe anyị ji nri ya bụ ejuru ebu anụ nkoto. Ọ bụ etu ọ dị. Ọ ibe ji marịcha ikwu akwụ mara omere ịchọkọ marịcha ibe niile. Ọ bụ etu ọ dị. Ọ ibe kpatara ụdara ji abụ ọda rịa darịa ọ na-abụ mkpọkwa anyị ọmụma aja aja mkpụrụ ole ka a na-atụzi ibe dị n'ime ya. Oh, yes. Ọgọ. Bịa ka anyị lie nri. Oke mmọnwụ. Ikuku. Ikuku. Ekene ka m na-ekene unu kere n'ime ya. Ube ibe na-adazi enu ha. Ọrụ m okere eke, ọrụ m okere ahụ, ọrụ m okoye, ọrụ m oke kpọkparị, kpọọ mgbe eke, mgbe oyi mgbe ahụ, kpakpakọdụ ala, be gị niile. Ana m alike obere mmụọ mmụọ A na-ama sị mbe. gị ya bụ akara Ndị ọcha big man mana like ya. nwa gị siri ya bitere A na-akpọ ya tata special ihe. na ọ dị ya na-eri oriri, ọ na-ama mbe. Ya ka ime Onwe dị gbasara na gị na ya gbasara ma ọ dị achọ okwu. Ndị imegbugo nụ ya bụ ibe tọọ ọcha ụtọ. Wee kwere onye ya na ibie bịara kọwa ọnụ. Mba. Ndị ma onye ya na ibie bịara kwuba okwu chaa chaa. Onwe kwere ibe ahụ ka esi mechibe ogo mechibe taa mechibe ime. Ọ ibe ji adị ebube ime mmegbute. Mmọnwụ fụrụ afụ nwere ndoji chibe chachasị echichi. Mmọnwụ bataziri na ndị obodo chiri ibe ya adịla azụ. Chiri onye elu chiri onye ala chiri ibe niile. Ya baziri mba. Asịsị wetuo okwu si wetuo ala ibe dị mma. Ka o wee ruo okere eke. Oke oyi mụ Ọ itinye ha anụ ebe a, just ha si na that soup tea anyị butere ka ha anụ. na-erika afọ ibugo na na ọ bagoro anyị uru ma anyị abịa. Ọ ibe ị ga-achọ onye ọbụla. A na-asa ahụ ọbụla. Anyị anaghị alacha obodo chacha. Anaghị ehukwana nje n'ọkụ. Mgbe jiri echi ka ọ ga-abụ ogbe n'ọkụ. Ya, a na-